ihe anyị ejizi ụmụ anyị eji aka anyị o asị Chineke tata bụ oke ụbọchị afọ abụja apụtara anyị ihe ọma na-asị Chineke onye ọbụla bụkwa ihe ọjọọ n'obi were bịa Chukwu ife ole ọ na-amara na-eme ihe a sị na o cheku onye nọ na-abịa ebe a kama ọ bụrụ na anyị mechaa ihe anyị na-eme ọsị ihe na anyị Igbo na-abịa na-asị Chineke nekwo ndị Igbo ya gọzibe ha nekwo nwa anyị nwoke bụ kanselọ bido na kanselọ maka eji ebido na ndị obere wee gbagota na House of Assembly wee gbagota na gịnị na sinetọ wee gbagota na gọvanọ gbagoteze n'aka isi nwaanyị bụ prezidenti a sị m na onye na Jonathan eje ha ga onye ahụ eje ụwa aga Hausa ede egbuwere anyị so otu ihe ka anyị merụ so otu ihe obere ga-etikwunyere anyị Hausa were tie Boko Haram ọ sị na Boko Haram na ha mechicha anyị n'ọrụ isi a ka a na-ejibu ụmụazị Igbo ji adị ka ejineje na agwa na-asị Chineke nwoke bịara ebe a nwaanyị bịara ebe a okoro bịara ebe a nte bịara ebe a ada bịara ebe a ibe mmanụ bịara ebe a ụmụntakịrị bịara ebe a a sị na onye ọrụ eji ndụ n'ezinụlọ tata ka anyị na-awacha ji taa ka anyị na-awata ite ọmụmụ ndị na-amụbeghị nwa tata onye becha ebe a ọ na onye ezi na-atọ izu anyị anọba anyị ụmụ agbọghọ anyị ndị enwebeghị aka na di a sị na taa ọnụ becha n'ebe a onye elu otu ọnwa ajụbago agha nwaanyị ụmụ nwoke enweghị ego anyị eji nwaanyị anyị sị na ọ bụrụ na ebecha ebe a tata bifo izu ụka na abụọ unu enwe febọ ọ ga-enwe ebe ga-ewepụta enyemaka n'ime enyemaka n'azụ ndị ọchịchị anyị matanụ na tata na ndị Igbo bụ ofu onye nwanne ka ọ na-aga n'ihu ya megere ya kwado biko anyị na-ayọzi Chineke ji anyị ji awa n'ụbọchị tata ndị igwe niile bịara ebe a hapụrụ ihe na-emegwe ebe a taa asị Chineke ga-anọnye n'ụlọ unu ya adịgido ndụ lie ụmụ ọkụ ntụrụ ga ndụ amụta nwa amụta ibe na azụrụ ya dụrụ ụlọ otu a n'aha Jizọs dịka anyị na-ewelitezi aka ka anyị waa ji ka anyị na-awa ji ya ka anyị na-awata ite ọmụmụ nwoke ka m na-awaji ya taa ka m na-awata ite ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ogologo ndụ ahụ isi ike ihe akụ ihe enwe udo na